Nah, dada agba. Hey, where the gonna pass? Ewu, I went can agba. Ona afugonian. Ona afuge. Ana ekwu na ife adịrọ mma. A na-ekwu na people are suffering. Again, enwe God. Nwoke I love her with all his heart. Ya nwe God. Ịgbadika ebutu n'ihu ọrụ. Ona afụ ife mere na ọmale show. Ege kpọrọ nwa bịa show. Kpọọ the girl gaa for a show. Dewe n'ihu oche. Dewe na first class. Ọmale na-perform. Kpọọ the girl ya bịa na stage. Na-arụ ọkọ ọmale. Eburu nwoke ka ihe ga-eme after the show. Guess we ga-eme after the show. Uplift your elephant umbrella. Ife na-ekwu na bụ 99. Mpagada mma gị ama ngwa gị ya. Si gee ntị, ewe na all your heart will love a woman. Ịghọtago? Ewe na all your heart love a woman. Ụmụ nwaanyị na-anya anyị. So naanị ifefe nwere to give you feelings. That moment gị na ya nọ. O feel no longer be the best person to her life at that time. Ya mere o ji choose ogi. Gee ntị, nwa ọ bụla ịfụrụ pụtara asị gị na onye agbara ya asa ya ajụ, onye agbara ya asa ya ajụ. Ọ maka na o feel that na that moment no longer be the best. Ọfụ onye karịrị gị, ọ ga-agwa gị ya. Ịghọtago? Ọfụ karịrị gị nwe value, she will never tell you. Ụmụ nwaanyị na-anya anyị. Eti nefe n'obi. Ịghọtago? Eti nefe n'obi. Ife ọbụla ị na-eme, ịbụ nwoke ebe ọbụla ị nọ. Ọ nwoke bụ na love, nwaanyị adịghị love. Ihe nwaanyị na-eme bụ nwaanyị na-akachi feelings. Ịghọtago? Ọ gị fere agenda. Gị na-eme ihe. Ọ ga-abụ 50-50. Nke bụ ị ga-enwe girlfriend nnọọ na-pay her bills, na-emere ife niile. In a twinkle of eye, she will disappoint you. She will disappoint you. So you have like get one in there, reserve for some of your heart for breakfast. Maka, in any seconds, in any minute, you are about disappointment. If I go have 99, I'm packing a magia. You gotta go. So if I be in a man, you have to one in a Uchiga idea. Uchiga idea. Maka if I may not on my lay show, typical example of how girls behave. How a girl would disappoint you. Nah, Mamunde when bring out. Eh? After Manatalo Budanwa. Eh? She will disappoint you any time. On Afrigoni if a man show or two on Malaysia Piacanara, Napiacanike. Yeah, a girl, a grown up girl, with a boyfriend, and I know later on in the future. The guy I know. Get now, go where. The girl go where now. I will go a red flag to that guy now. Uplift your elephant umbrella. O jinta sa moro nwe ebe nwa ebe ọbụla ị nọ ihe ọbụla gị na mmadụ na-eme uche ga-adị ya maka ebe elu m ala ọmala ewu na take that girl home and ọ bụrụ na ọmala chọrọ ịkpọda gị labe 90% ọ dị 90% na that girl ga-eso ọmala la ka efu na ụmụ nwaanyị abụ ife na-ebu n'obi gị na nwaanyị na-eme ihe nye ya de ka bụ 50-50. Maka ọ na-emete ya agba gị disappointment. Otu unu ga-adị ya. Ọkwa maka ndị ka na-eme girlfriend na boyfriend. Iwere obi gị nye nwaanyị. Mpụta afụ ndị na-ebe akwara na girlfriend na disappointed fa ndị na-elefe anya. Nwaanyị is meant to disappoint you. Ihe mere ọkwa ka jidewe gị bụ na ọfụbụ onye ka gị mma that moment. Ọfụbụ onye ka gị mma, onye ka gị nwee ego, onye ka gị dị handsome, onye ka gị
nwoke na-eju eju that moment mere ka ya jiwe hapụ gị mere ka jiwe dewe gị ọ bụ ka gị mma she will disappoint you nothing will happen. Share this video go run up n'aka share this video daalụnụ.